Igbo meno kenwa onye jamatuo alilieli mbana mbise nzọgbu ndị Igbo onye ma onye jamatu abịago onye jesi obodo ngo yazo n'ogo na mbise adụresi ndị mbise mkpụrụobi ndị mbise anya ndị mbise ji amụ ụzọ onye ọma n'ọya adịghị ya mma ụmụọgọ na mbise onye mụrụ ọbụla nwoke ya gba mbọ ọzọ nwoke maka ibe onye meli n'ụwa ka eji amụ ya ibe onye meli ka eji akọrọ ya aka ọ rụrụ ọkụ onye na-eme Joseph Obi dịka ọ nọ na-aga na-ekele ndị mmadụ na-akụrụ na ya aka ọnwa ezi nna m ukwu ọtụtụ ndị mere ha ọma n'ezido na Mbaise n'ezi Iteke na karị na-akụrụ na ya aka ọ dịghị izi His Imperial High Chief Dr. Sir Joseph Obi Local GBM Ofuja and North Lake Natural Awatari Nakoni Akari Gizi Oko Maramba Yara one Aga Miala Bugara Whatever issue away. Yara one Aga Miala 12 years. This is the meaning of it. I do not work on age here. I'm not going to age. I got more time. But this is your life. I ain't getting paid here alive. That's good. That's good. Kilo Kejaki created. My son that moves here. Is in the Muku, I can legalize a preacher. Sponsored by the Imperial High Chief Senator Joseph Obi. Anyone are not testing America. Joseph Obi dịka ọ nọ na-aga na-ekele ndị mmadụ na-akụrụ na ya aka ọnwa ezi nna m ukwu ọtụtụ ndị mere ha ọma n'ezido His Imperial High Chief Dr. Sir Joseph Obi Local GBM Ofuja and North Lake Natural Awatari Nakoni Akari Gizi Oko Maramba Yara one Aga Miala Bugara Whatever issue away.
I got 12 years. This is the meaning of it. God, you're to the age here. I'm not going to age. I got more time. But this is your life. I ain't getting paid here alive. That's good. That's good. Kilo ke zakira kiri. Na sanda dumo ya kugana. Ezin na muku ayakanye gine zo police. Sponsored by the Superior Head Chief, Senator Joseph Obi. Anyone are not tested in America. Ezim na muku ojibise mogo ochro zo opuja le mo flood abate zo ha ade kedelegi ya de la man na muku is a prayer high chief ezim na go chief Rafael Odemena onopa here daddy highly welcome sir eya dike kembo Nicola Matalozo preacher Engineer Ignatius Ezin Namuku on Nika Komle Disco Puru Ona Dizi Ibogada Ohaneze Chenda Mehe Guregu na Yengite Oto Chief Nebendogom Onye nwanyị na Chineke anyị dị mma nara ekele nara mbuli elu nara ija mma zuru ezu anyị na-ekele gị maka ihe omi na-emere ezinite na ebe a ka ị kere ụwa dịka ndị oke mmadụ siri gwa anyị mgbe ọbụla ka ị na-enye anyị nwa chara acha nwa amụma Ofe youth Adarele no volume Allah changa zipoka afushe. All right, I want to nega bambarulas. Yamo galu kwena urochie. I want to lanya Israelis as a Dr. Saifani Wahimu, the deputy shaman Ezinte Tajarulas. I want to lanya. I want to lanya Israelis as a barrister Sir Stephen Azubiye, the Secretary General Ezinte Tajarulas. Yaberbala urochie. High Chief Engineer Jonathan Obiora, Igeri Oba, one of Ebonyi Presido, Alvale Lania, Yaobela Uruchie, our Tony. Hey! All time in Abuja 1946.
koma mkpaba wana makwuri mkpakpọrọ si achefe kwụgwọ. Alright, I ga-agawa n'ọjị now. My chairman is here. I ga-agawa n'ukwu ọjị now. The chairman planning committee Odebono Ezinamkwuchi party Kalakie biko bịakọrọ anya ọjị. Ezinite kelenu. Ezido kelenu. Agbaju kelenu. Ndewonu. Ezuole ka ahụ eri udele. O nwezighị ihe ji ugbo ịtọtụ ngịga. Kewe eziokwu na ụfọdụ n'ime anyị ma ụfọdụ amaghị n'ụbọchị taa ụbọchị a haziri iji kpọghachite azụ ụfọdụ mmemme ndị eji mara Ezinite na-achọ ifu efu. Ọ bụkwa na otu nwa okorobịa dịka a na-akọwara unu kemgbe bụ nwa afọ Ezido mere ka nke a dị ire site n'ime aka na akpa ya wepụta akụ si ka a hazie mmemme a. Dịka anyị maara ụfọdụ mmemme dịka ma ịgba mgba ma akụkọ ifo mkpa ụmụ nwanyị dị iche iche na ọtụtụ mmemme ụfọdụ ndị dị iche iche eji mara ndị Igbo tụmadị mpaghara Ezinite na-achọ ịnwụ anwụ. O wee na-emetụ ya n'obi ọ sị na mba na a ga-arọhụnahụ mmemme ndị dị otu a. Amaara m nke ọma na n'ụbọchị taa tupu anọcha n'ebe a pụwa onye ọbụla ga-eji obi ụtọ apụ n'ihi na anyị nwere ọtụtụ ihe a na-eme. Anaghị ebu ihe ọjọọ ụka. Ndị haziri mmemme a ebutela ọjị. Anyị na-atụkwa n'anya ọtụtụ ndị eze anyị ha dị iche iche wụ ndị anyị tụrụ anya na ha ga-abịaru mgbe na-ele ha anya. Na-elekwa anya ọtụtụ ndị ụmụafọ Ezinite ndị gbara ọkpụrụkpụ ndị anyị kpọtụchara maka mmemme a. Mgbe na-adịghị anya anyị na-atụ anya na ha ga-abịadu n'ihi na ahịa anaghị abụ otu ugbo. Olokori aka. Ezinite kelin. Ezinite muone. Zone. Rien. Kan. Ban. Biko. Oge a na-agala. Anyị ji ọjị a otu Ezinite eji eji ọjị ọ ga-egburu anyị oge. Unu sai jiwe, unu sai ejine. Ebula anyị o. Ya juo ya elu juo ala ya jubula anyị. O mere nne ya na nne ya mere Chineke ihe eririla ya o. Nwaanyị bịara wee emume Chukwu bịa nye aka. O bitere n'ụzọ ọma ka ọ ga-akụkụrụ ruo na njedebe. Onye bụ ọrịa bịa ebe taa ma ọ laala ọrịa ahụ gba ọsọ gbafuo. Anyị akpọkuo nna ji ike niile si nwanyị ma ya mara anyị nwanyị na-amaghị ya amadụla anyị. Mmụọ na-awụ aja elu awụ aja ala ya dadịla anyị o. Chukwu ọjị a bịa gọzie ya ka ewu ya baa anyị n'ahụ. Onwe nye ọrịa ma unyi na ya agba ọsọ gbafu anyị yọrọ ha ndị asịla ahụ onye kere ụwa niile o. Ise. Eliwe ngwere ka ọ dara elu isi ebe ga-egwu agwụ o. Otu onye ejiro bụ oke mmadụ bịa were ọjị.
Biko the committee ofu onye bịa were ọjị a n'ihi na akpọwa otu ọ gaghị ezu gbaa na ọjị a ka o zuo onye ọbụla ka ọjị a zuo onye ọbụla efe mkpụrụ ọjị ebe a. Alright. Biko dịka a nọ na-eku ọjị ka a na-anabata Nzudo Michael Muna ọ bịara ole ka ọ dị aka anyị akpọọla ya mbụ. N'oge na-adịghị anya akpọọla m onye eze anyị, akpọọla m ya mbụ, ya His Royal Highness ọ dị aka ọ dịghị izi. Before ezere oge aka ị ga-amasị kara aka, before enye gị chief, the only imperial high chief anyị nwere na Mbaise onweghị onye ọzọ ezinna m ukwu His Royal Highness Eze Dr. Sir Ifeanyi Wahim ezinna m ukwu. Ehi His Royal Highness Eze Patabi Chindemadi Echichi ezinna m ukwu Eze Wahim gwara m otu okwu n'ụbọchị ahụ. Ọ sị marriage ọ dọghị imegbu agaghị m na marriage eji m na date ụlọ kwọrọ aka ọlamas marriage eme spy mmiri dịrị nwaanyị agwa gị isi o mere spy gaa chọwa ọzọ. Biko agbapụ ya ọsọ dịka ikere ọjị wee na ọjị nyere m His Royal Highness. Biko my chairman opening speech ebe ọlị nọ nye anyị ntị gị emekara noise gere ha na-ekwu na nkenke. Thank you. Chief Joseph ejina anyị taa sị akwara abanna ya. Asọ onye ulu kwara abanna gị ya eji were mma na-amụ mana onye atụrụ ilulu kọwara ego eji lụọ nne efuru ọhịa. Ụmụ Ezinihire ndị ka kpatara akụ olee hụrụ ji akụ unu emewe. O nwere ụmụ Ezinihire na-ama ahụ ekpe na-ama ahụ edugharị ụkwụ ya. O nwere ụmụ Ezinihire kemgbe a mụrụ ha etolite oke mmadụ ụkwụ ha gbabili nga Ezinihire emeghe ọjị. O nwere ka a mụrụ na ọ ga-adị ịkpa m ụha taa sasị ịkụrụ ọjị otu Ezinihire eji eko. Ụmụnne anyị ụmụ anyị ndị ka bịara na-agakpị ya mụta ahụ. Ọgbakọ anyị gbakọrọ ebe taa onye nkụzi anyị wụ Joseph Obi ọwụ nkụzi ka o kwuo ụka ọgụ unu gị iji anya unu hụrụ mụrụkwanị. Onye ọbụla bịara ebe taa ọ dịghị otu mkpụrụ uhie ọ mụtara, ọ dịghị otu mkpụrụ uhie ọ kpara lawa ọbịbịa ọ bịara furu ọhịa. Omenala kwani ọwụ ụka chọọchị ọ bịaghị igbu omenala igbuchaa ya. Nwa ọ bịara iwefu ndị ka jọrọ njọ dịka amụ ejima egbuo n'ihi chọọchị emebiela omenala anyị gata n'aka ndele ama ahụ. Ọ ndele ama ahụ na-asị n'ihi o nwere otu nwaanyị
mewere m pirichi n'otu ụbọchị ekwudeme gbasara ịgba nkwa ya sị ịgba nkwa ihe ọjọọ ọwụ njọ. Ịga na Baịbụl the whole one book wụ Sam nwee gbasara ịgba nkwa ịbụ abụ ịṅụ aṅụrị. Ma ị hụrụ dimkpa hụ nwaanyị adị nkwa ọgbagha adị ka ọgụwa sọọ ya asọ na mma itode etode president anyị ga-ekụrụ gị ya ọ ga-emara gị mma ọ ga-egaziri gị Chukwu ga-edu gị ị ga-eka nka alaeze niile ga-echekwa gị. Ndị niile a kpọrọ oku ha aza ihi erili unu nwama mere unu ahụike gwụrụ ụgwọ unu ga-enweta ya dịrị unu mma na anwụju. Unu kọrọ onye eze aka ọ dịghịzi anyị nwere mmadụ ezinite. Otu nwaanyị di ya nwụrụ orughị otu afọ ya dụrụ ime mara nwa nwoke ya gụọ ya mmadụ fọrọ anụ ọnwụra ndị ya. Unu kọrọ onye eze aka biko ni onye eze ga-adị ọnwa ọbụla bịbụ gị ga-egbuo ndị ilo 20 ya adịghịla mma. Agwara m ụlọsọ anyị gaghị ele anwụ anya. Otu onye ara ga-aga chọọchị Katọlik chọọchị na-enwe baptizim. Onye ara ekule enwe gaa n'ọfịs Tuzdee edewa aha nye baptizim kwadebe cherecha ndị ọdọ decha ha ịlaka onye ara ga-asọ laa Wenezdee ya bịa. Oru Wenezdee onye ara kpọchirikwa bịa kwadebe eji ha sọ la ọbịa Fraịde a na baptizim. Oru Fraịde onye ara bịara ahụ fada sọ laa ọ bịara ahụ Sọnde onye ara ekwuru ya were iwe laa. Ọ kwara m ụmụ ụzọ hụ ga mmiri kọrọ ya ere m ikpọ ụmụ ya dị chike mbụ kpọọ ka abụọ ya gwa ya lere ụkọchukwu. Biko anyị ga-aga the sponsor of this occasion, His Imperial High Chief Dr. Sir Joseph Obi. Ka anyị ga-anọ ntị. Thank you, sir. Ezido kweni unu adịla ya olee otu unu dị ndị dị unu kweni ndị nwe unu kweni ụmụaka unu kweni ọ ga-adịrị unu mma n'aha Jizọs. Awọ nwa unu Saji Obi onye ụmụụzụ eji m ohere a anaba onye ọbụla dere ebe n'ụbọchị tata. Yes, sir. Ana m eji ohere first and foremost kelee ndị eze anyị. Emere m expect that our own Ezes, Wokwane the host, should have been here even before ndị eze shi obodo ndị ọzọ nọ n'Ezinite. Mana ile anya wele lefebekwala anya na anyị ga na-akpụkwa anya sa agaghị bịa. Udu ha emenwe onye ọbụla emenwe n'ebe ha ma eze o ma nze o ma onye elu ma onye ala obi adịghị ya mma. Onye hụrụ onye ọma ọ dị onye ọma. So because udu ha ndị a uhe eji emefu obodo ka unu ma awụnwe unu ma kemgbe m fụkara gawa obodo oyibo gadukwa n'obodo oyibo gwa Chineke si ọ bụrụ na ya mee mafụ ndụ n'obodo oyibo ha ọbụla nwere aga m eji nyere ndị kem aka. Chineke megere aza m ekpere rukwani ihe m ji emewe ihe mmewe ma orie gbu maket arụrụ ada onye gị si enyere aka ma oil mill factory ma ihe ndị ọzọ a na-eme na-aga. Echekwala m sị otu ọha emewe ihe ndị ahụ obi ga na-adị onye ọbụla mma. Ma ana m eji ohere a na-asị ihe gbasara culture like eze anyị kwuru ọ bara uru ịga na Bible like otu o kwuru
we have been neglecting. I na-echefu ihe omenala anyị na-eji eme. And ọ dịghị mma. Echere m na when we were growing up, oge anyị ka adụ, a na-agba mgba. E nwechara ndị gbachara mgba jiri mgba ahụ lụta nwaanyị, ezigbo nwaanyị. E nwere ndị jiri a na-apụ ụdọ. Ụmụ nwoke nọrọ ebe ụmụ nwaanyị anọ na-apụ. Even though ụmụ nwaanyị ga-apụkata ụmụ nwoke ndị because eburu ha efu. So, but n'agbanyeghị emere m expect si n'ụbọchị keta anyị ga-imeri ihe. Biko ndị ka nwoke n'ọhịa ọ bụrụ ma ụmụ nwaanyị ama nsị ha ji agba dimkpa, ọ bụrụ ma ha chọwa ịpụta anyị onye nwoke ọbụla nọ nga ọsọ jee n'ọrụ ndị ụmụ nwoke onụrụ ha kwuru kama a ga-ha ịpụta anyị. Yeah, so ana m asị ka anyị hapụ na Western culture. Western culture is destroying us. O mebisiwa anyị. Mma na-ele anya. O nwere heke ya. O nwere heke ya. Lee ndị nwoke anyị. Traditional wear. Ha na-eji ama obodo. Look at it. Ka onye ga-ehu obi aghara na-ede ya mma. So biko ana m eji ohere a na-asị ekele onye ọbụla. Anyị nwere a lot of things to say. Mana ana m asị Chineke emere ka anyị pụta taa. Onye ọbụla gbalịa ndị ka gị participate gị ime ha gbalịa na prizes unu nọ. Onye win enye hụ win taa adịghị echi ọwụ nga taa ka a ga-enye onye ndewonu ya gazie. Onye kwụnarị aka. Yes. Adịghịla mma. Ọ ma nabata ọsọ pụrụ iche Ezinna m ukwu, the special guest of honor of this occasion in the person of Engineer John Megbu n'ụkwọrị aka ọ bịaruole. God bless you, sir. Dịka His Imperial High Chief kwuru, omenala dị Chairman Ndeze Lezite Mbaise, dịka nlere anya ọdatụbede deputy CM. Onye ezi ibe m enyela gị ngọzi, ọ ga-adịrị gị mma. Isi aha Ezinite agaghị, aha ezinụlọ gị agaghị. Ichedere Ezinite, Chineke ga-echede gị. Iwedere ihu na Ezinite, Chineke ga-ewede ihu na ezinụlọ gị. Ị gbalịala. Ihe awawa culture omenala anyị. Ọ dị mma. On behalf of my chairman, His Royal Highness Eze Osi Nwokocha, eji m ohere a na-ekele ọha niile bịara nga, na-ekele onye ọbụla, na-ekwekwere gị nkwa na ndị eze Ezinite ga-asọpọtụ ihe ime ya. Ọ wụ omenala. Ọkwa ndị eze nwe omenala. Ọkwa na anyị ga-akwụ gị n'okwu sọpọtụ. Ọjị ekwuola okwu, eze Ọjị Fridays. Eze Ọjị ekwuola okwu, eze Mike Ọjị. Ama m na onwe ndị anyị kpụwara anya ha. But Ezinite ezuole. Ebe m na-represented the chairman of Ndeze. This invitation is based on Ezinite, not Ezido. I think so. And the Ezoji Nongao, the former chairman Ndeze, Ndise, Rokwa chairman Ndeze Ezinite. I'm the former chairman Ndeze Mbise culture. I wanted this culture and Ndeze before Ezi Nwome take over. So, ihe gbasara omenala ga-akpa onye ọbụla bịara nga taa ga-amụta ihe ọma, ga-ama na onwe ihe dị ka culture. Nwaanyị nwoke ekwuola okwu, anyị agaghị ele culture ndị mba ọzọ na-aga amụrụ. Lee otu ụmụ nwaanyị anyị si wee dresị ya. Ụmụ ndị anyị
ihe dị ụlọ anya ama na enwere ụmụ ndị onwere kọlchọ. Ndị ọcha ji agba ọkpọ, ndị ọcha ji eyi the short knicker. Ọwụ our culture wee ma akwa dress ka onye ihu nwaanyị onye Igbo ị ga-ama. Ịfụ afọ ọhụụ onye Igbo dressing ya ga-agwa gị na onye awụ onye Igbo. It's our culture. Ịhụkwa onye Awụsa dressing onye Awụsa ga-agwa gị na onye awụ onye Awụsa. Gina think I'm right. Ịhụ onye Awụsa ị ga-ahụkwa the dressing onye abịrịba. So onwe ihe karịrị mmadụ ị maintain culture. Nwaanyị nwoke ihe anyị ji gị wụ ikpere gị ekpere ogologo ndụ. Mgbe ọbụla isi wee wepụta ihe iji hiwe ihe a si ọ dị mma inwe culture, Chineke ga-akwụ ụgwọ okpukpe 7. Alaeze nite ga-akwụ ụgwọ okpukpe 7. Ọ ga-anọnyere gị. Onwe ndị na-enweta nke ha ewere ya mee unyo. Nke ime awụghị unyo. Ịma ihe mmiri bụ unyo. Ndị zọga election, ndị zọga nke ha agaghị aga wupụsịcha ya. Bet nke iji asị na ị chọrọ ka omenala nna gị ruo ụlọ, Chineke gọzie gị. Ndị eze ezinite anyị ga-akwụ gị n'ukwu. Oge ọbụla ị kpọrọ okwu anyị ga-asa gị. Ọwụcha sọ ndị eze ezipụ ihe awụ ihe gbasara ezinite kọlchọ. Ọkpọ ihe idere dị a ideghị ezido kọlchọ. Ndị eze kwụgụ n'ukwu. Anyị lekwara anya na the chief host. Ndị eze ha na-abịakwana. Nwekwe na ụmụ unu anyị lere anya. Ọkwa imere ha, ọkwa ịkwanyere ha ugwu ruru ha. My brother kwanyekwere ugwu ruru ha. Ugwu nkwenkwe nwaanyị ji mụ ibe ya. Ọkwa ị ga-pay ha homage. Excuse me, listen to me. Do you pay homage to them? Okay, ịgbalịala. Mekwana omenala dị n'ime ọkwa ya. Ahụrụ m enwe nke iwerere m anata mmanya dị. Another my own. I hope na eze ọjị na ọkwara nke ya. So anyị lawazịa ọ ga-abụzi ego ọjị anyị anyị nata. Nke anyị na ha na-abụ ma ya hụ ha anyị nata nke ha mụ na ọjị. Ụjọ akpụla gị nna anyị nọ nga Chukwu gọzie gị. Ezinte mma mmanụ. Ezinte mma mmanụ. Mma mmanụ. The Deputy Chairman, President Council of the Traditional Rulers, I can delegate Namuku, and because not of Roge, Unu Merem Ha, Oga, Amashim. Achronka Ha wore an annual event from Ezinite, just like Hoji Energy. Who knew who Abako okay, all this because I just remain for the first time. Think about it. As in Donicha, next year, Ahineme, this thing. Look at what will happen. And they rotate here. Because it's culture. At a time, they get this year, Beshi, Hana Loshi. Because all culture. So I try to come with it as a challenge. Onwe hunu name, uno koma agame yunu naka. I will support. Yes. We are culture. Exactly. Exactly. So, okay. So, so I mean we annual event every time. Ndo bees, we get home gag emails everything. And here own and go give I did get by gave per month. You know, so I am my na him all part of our distance. But I acquire other things, even when you can combine that name emoji, I stroke this thing festival so that everywhere will gauge you. So we can do it that way, and I believe that I will do whatever it takes help to achieve it. Because member of Design Anong here, I'm saying the Deputy Prime Minister of Owahia Autonomous Community, Barrister, one of here with us, and also. Hello. Hello. Kelani. Imo. Kelani. Kelezoni. Ndị ezeli anyị na hema.
ekele unu ya nakọta onyinye ezigbo niile ka anyị na-ahụ ebe a biko hewoo ohere mmapụ anyị ya na a ga-enye m mana ebe nyere m ohere a si m kwuo okwu ana m ekwu ka ido n'ọdụ ma ana m ekele nwanne anyị nwoke bụ Chief Star Dr. Jobi maka echiche dị otu bịa na-enweghị anyị si Chineke nna mgbe ọbụla o tiri aka weta ihe o ji na-akwado ihe a ka Chineke gbaa ya ume n'aha Jizọs anyị nakwa mana ihe ọbụla mbido ha gara ahụ ihe o mere bụ ihe a na-akpọ first edition so ọ gaghị enwe ọ ga-adị difficult ọ ga-aradụ ahụ bite ebe o bidoro ihe ọ bụla ka na-emete ugbo oge ana m ekele ekpọkọtara anyị n'ime ebe a ihe ọbụla ọnọdụ ile aga ndị aka ka onye ya ga onye ọbụla ga-alakwa ebe ka a na-arịọ n'aha Jizọs Kraịst. Eze Okadukwu anyị ahụbeghị ya ndị ahụ dị host eze anyị nwere ebe a na-abadbeghị prime minista ezi nna m kwuo His Royal Highness eze Dr. Star ezi nna m kwuo agwara gị mbụ eze barrister Sir Stephen Azubinge Obiadole, God bless you. You're welcome. God bless you, sir. Biko Arbejo Hana Nde O Epe Nando Bugeloti Ulunde Mbogaba Nobo Biko. With due respect to Ndieze, members of the high table, distinguished on ground capacity. Now Hakim, now Ezai, Onyango Prime Minister, Owe Hai Kureba and Bota, as a warrior around Nani Kalita Bashobi, our autonomous community. Owaya Okobo Ezido is duly represented, and the presence of our Eze is here. Yes. Therefore, Oji also with Eba Aina Sa Joe Obi. We are on the same page. We are in support of the progress he is bringing in Ezinite. We are associated with it. I make a lending in about time with Arogebia. Ya Oyoma, Ya Oyane Jamobudu, Ya Yane Jamadimba, Opolokan on America, Opolokan on Alabeke. Yet, over the culture of this place, Nobi. I see Chineke Bayume Naha Jesus. Na Ipanyebenubu, na opening na the remark, as in the host. Community President Anamasi Ojinde says Yewu Otua one Ghana and Abiakwa Muka Rowai maybe 6 months after Oji or as Ndeze may determine. Therefore, I got like it here Naganihu Naga Otua Hejidowe. So Onyo Walaga never Fruka and Obita Lawa. Bika the guest speaker or the one of our speakers here with the first edition. Maybe by the next edition there will be very great improvement. Because no hera, Ijibo can make a little bit and Ezido. Or I need a man of Jesus. They won. They won. On the Koreaka, they can let Praya. I want to listen to Bazoku. Onye mara ala aba nwafọ m Ezido ezinakwa agogo ya kelegala mma ha kwara m onye obodo gile anya na moto aya jaki ya rụọ ya biko kwara na akọ dịgizi aya jaki ya rụọ ya ọcha he ha kwuo okwu ya ihu onye na-arụ
ya gosipụta ihe ya mi n'idudu ụgbọala ga-abịa ahụ ya ya rụọ n'oge ya mụ a n'idiri ke m bata ejighị m ego ya adịghị na mma. God bless you sir. Ya dị na mma. Yes, emechaa anyị ga-anabata unu n'ọgbọ ụlọ abịa gosi ụwa unu ji biri akara aka mara mma aka ọrụ mara mma. Onye ajụ soja n'oge na ya lụwa ọgụ aka ọrụ ọ dị mma. How about it? Chai. How about it? Appreciation is allowed. Here we will not busy. How we will not busy. Appreciate them all easy. If people are war. What to get you even meet? How will tell it? Naga. Appreciation is allowed. Child. It's a Korean achieve. Yes. I am a nego. How will I go happy Allah? And say what it. How about it? Naga. Here we will not busy. Ana kamala bobia. Naga no. Everybody aya kasa. Awo ta dị na-aga ebe na amaka omenala amaka n'ụwa ndị mabizi ya dị na mma jai lẹ́ni bẹ̀rẹ̀ àgọ́dí gìzì ndị dị ike ga-aga redi chai ihe dị ka nwoke gbanye mkpa mmehie esocha ma nwoke ya mamara na-aga n'ọdị gìzì mkpa onwe ọwụta dị chai nwoke ke ma mkpa agba onye kwụkwa narị ya ka ọ dịghị izi alala ọkụ ala dị ahụ mgbe o mere mma agba nkwa lefoli okwu elu adị staịlụ ọnwụ ọkụ ala awọta dị ịmara mkpa agba mwaga lọ́wọ́ ya máa ń pàbá ó ṣe lá nìyà. Àwọn tọ́lẹ̀ ẹ pẹ́ àká ṣáwó ẹ pẹ́ ní ara. Ndani Kenga, Daleba, Ndani Kenga, Watani Puneba, Ala Hunu, Yamun Haya Mahatu Puna, Amacham the Lago Kenga, Ndani Kenga, Lina Matamuna, Unuboya Jiwami Mama. Unuboya Okadupu, Edi ni wa febule mire ezido
Unu kọrọ aka ọ dịghịzi ezi ọgụ anyị ezi ọgụ ndị amụma ji eme ọnụ onye eze adịghị na mma onye eze kwere m nkwa afọ 12 taa anyị kpọga obodo oyibo mme nga gị ji mkparala aga agakwe na ego bisa onye eze adịghịla mma adịghịla mma ọ adịghị echi ndị Ikenga na-abịa ugbu a Ndị Ikenga na-aga nọ unu amala nkwa agba ala gịcha amụ bụ unu
ala la hotel jibia ala isamu kuno ole bu ku shibia watre mic ana si ure mic lawa wenu kuno lawa nyanye mic ndi kenga ko he na aka asu ku na da yom eso chasi wanya wonye mmogo maso nyiro guru ofra kejiri Chineke onye nwanyi ogologo ndụ na ahụike maka na ihe azịnihide anyị amịm kelee Chineke onye nwanyi n'aha Nna na Mmụọ Nsọ ekene dịrị Chineke onye nwanyi ogologo ndụ na ahụike maka na ihe azịnihide anyị amịm asawa were nụ nwayọ gbawa egwu ihe ha jụjụ ghara ije ebe ka anyị siri bịa wee egwu anyị si n'ezi n'ihi Imo Steeti ha nwudo bizi mbise ndị nwere ya mbapụra mbise ma wee egwu ihe ha jụjụ ghara ije ebe ka anyị si bịa wee egwu ya pụkede anyị si n'ezi n'ihi Imo Steeti ha nwudo bizi ndị nwere ya mbapụra mbise anyị abịala egwu dịkwara nwaanyị anyị abịala egwu dịkwara nwaanyị anyị abịala egwu dịkwara nwaanyị dịkwara nwaanyị ọ Panda Mahmud anyị bịalere anyị abịala egwu dịkwara nwaanyị anyị abịala egwu dịkwara nwaanyị ngwa dịkwara nwaanyị ọ bụ Panda Mahmud anyị abịala egwu dịkwara nwaanyị anyị abịala egwu dịkwara nwaanyị egwu dịkwara nwaanyị ngwa dịkwara nwaanyị abụdị Panda Mahmud anyị bịalere anyị abịala egwu dịkwara nwaanyị anyị abịala egwu dịkwara nwaanyị ngwa dịkwara nwaanyị abụdị Panda Mahmud anyị bịalere anyị chọrọ udo anyị chọrọ udo n'ụwa anyị achọghị esemokwu udo n'ụwa anyị achọghị esemokwu anyị chọrọ amaghị anyị chọrọ udo n'ụwa achọghị esemokwu anyị chọrọ udo anyị chọrọ udo n'ụwa anyị achọghị esemokwu Legọdesi nwa di m ye Legọdesi nwa di m ye okorobịa na-ejesu mkpa ya dị mma ye Legọdesi nwoke obiọma ye Hello. Sure. Legọdesi nwa di m ye Legọdesi nwa di m ye okorobịa na-ejesu mkpa ya ma mma ye oyoyo Legọdesi nwoke obiọma ye mkpa dịkwara nwaanyị okuwe nna o wee bụ ndị ọma the ball is time, mama. onye na-adị mara onwe Eze Dr. Sabarista Ogajina appreciate Laga
Amam Sindes, our woman. Anya da leru masawa. Iya gire na ba kwa nne m ukwu na abịala ye. Eza wara wale ko amona. His Highness. Kadanga jakura la wanyo mo. Ezenetos Barrister Stephen. Awo college atale ebe ka anyem na abịala ye. Cha. Oruole, ayagere na gba nkwa nwanyọ mai. Oruole, onye omume eme n'ime nwanyọ mai. Oruole, ọjọọ nwanyọ mai. Oruole, Ndị kwere nwanyị obisi. Oruole. Hey! His Imperial High Chief, Iwanyampa. Ono Koreaka. Aranyampa. His Imperial High Chief, Iwanyampa. I will tell you. Una mana papa. The laga ni wa grandpa. La eji. Oni gizi. Odu de meje jembele. Oje ga sana. Ayo namba. Oje ga ma home mo na bo bia. Oje ga o mem. Amasilamo egule. Amasilamo mkwadi prewanyi. Amasilamo egudema. Mama na 84 years na go mpala eji. Oni gizi. Amasilamo mkwadi prewanyi. Amasilamo egudema. Enyi mmiri. Anya wajanya choka. Wanya ufuga. Anya waya gere na bakode. Awaranya demma na sokale. Awa Enyi mmiri. Wana fa bole mmiri. Awa maputa na. Iwonye mmemme. Enyi mmiri ofu mbere mmiri. Ezi nna mukwu. Anya waya na takunkwale. Eruwalem. Una bali ala. Una bali. Ni kwani ya godara wano. Oyi wana mabu. Agani mi kwani ya godara wanne. Oyi wana matubo mu. Akwa nne gondia. Enu wale. Enu wana jalane. Agani mi kwani ya godara. Onu koro haka. Mami, were keji fe, were gba ọhụrụ. Onu gị mara eji. Nwaanyị anọ 85 years na-agụ mkpa. Mmanụ 20 years. Bịa hụ Chukwu anya abịawala o. Anya abịawala ndị mụ ụzọ aṅụle anya abịawala. Emere obi ahụ Chukwu anya o, anya abịawala o. Ọka ngoziri Dominic Nweke. Anya abịawala ndị mụ ụzọ aṅụle anya abịawala. Emere obi ahụ Chukwu anya o, anya abịawala o. Ndị mụ ọzọ na-abịa ugbu a. Chief Lolo Aligwatara. Anya abịawala ndị mụ ụzọ aṅụle anya abịawala. Emere obi ahụ Chukwu anya abịawala o.
Oh yes. Isi nganga. Ndabi anyu na biala e. Chief Patrick Ostimene. I can let you. Is it Namuku? Sorry, I don't know. Yes. Is it Namuku? Patrick Ostimene. Kanawata. If I don't want to get, if I don't want to get. What am I to come? I will tell you. No more than a minute. Appreciation is allowed. I'm not any mean of here. Any more people in the Prime Minister of Hawaii is the High Chief. He's the High Chief. I will tell you. Or the moon temple. That is time. How can I tell you the job, bro? MC. MC. MC.
ezin na mukade gamba. Youngsters, get ready. Youngsters, get ready. Time up, time up. Up like a Janna. His Imperial High Chief, the host, the Karaka, is in Namuku, Adeglama. In a natural catching. I will tell you. Over the days of when I'm on oh my God, I may be a number. Youngsters, oh my God. I'm going to know. Who made you not know about God? That's it, Taylor. Hey, we don't start so much. We don't have a competition now first. No Gagaraga. I'm Bohega. Youngsters in number now. Watch them now. Onye kwabịa ala atọ ngaji kwa galapụ yeah, all right. You to get ready. Our party. Que disse, olha, vai ver a galera. Vai ver a galera. Youngsters, listening.
come on, come on. Get out, get ready. Next. Ja. I will try it. Next. What am I talking about again? But then watch out. And that's all. Hey! Oh, there we are. Oh, that's the man. All right. We're not going to have You are listening to DJ Somari, the best DJ. Alright, kuna hina kwa gizi. Uma Camion Stars, Ezido. Awu oje, ko oje. Oye ni mnike. Segura, tira aquela beira. Joseph
Thank you very much. No Korea ka. Aya jaki aron moto. Anybody. Biko ana m ekele ọha na eze ndị Mbaise abụmọgụ unu ma bụkwara enyi nye unu ncha nke otu onye n'ime unu dum wee bata obodo unu maka burial wee na-anọ n'ụbọchị taa na enwe a support of culture. Anyị bụ ndị abụmọya Anambra Ọka precisely. Anyị na-emesi omenala ike na be anyị and obodo ọbụla na-akwado omenala ana m adị very happy ịnọ n'etiti obodo a. So eji m ohere a na-ekene the host onye mere ka ụmụnne ya gbakọ ebe a ibunata omenala Igbo ọkasị nke egwu ndị Mbaise ka epefọmụọ ya. Asị m ka Chineke gozie onye dị otu a ebe ọ bụ na o tinyere aka wee weta ego a mgbe ọ ga-agbapụ ọzọ eluigwe ga-afọju akpa ya. Ana m ekenekwe ndị eze na ndị chifu niile nọ n'obodo a maka ịgba mbọ unu ịchịkọnata ụmụnne unu n'otu n'otu. Afọ m ka ha si nọrọ ọkasị nke ndị inyom niile. Ana m ekene unu na kọlọ unu niile unu dị wee bịa. N'ezie akwadoro m akwado mana o nwere ife mgbanwe na aka ga-abịakwa ọzọ and ọzọ m ga-abịa unu ga-ama ife njebụla onye obodo. Thank you. Biko DJ nye m egwu a ka m wee kene ndị eze ebe a. Life and direct. Come and put the end of what I'm doing. I'm just thinking, welcome to every commander. I'm branching in. I will go himself. When I get a senior brother, you can't go for man or white, the class man. When I see no game, I love to
onye kwuru ọgọ na-eme ọgọ maka na ọ ga-enwere ọchịchị. ọkụ ibe ndị ọgọ ibe nye si m ọgọ na-ekwu nna m ọkụ ibe ndị ọgọ na-eme onwe ibe nye si m ọgọ na-ekwu nna m ọgọ m mela ndị onwe na-ekwu nna m iyo mmadụ ndị onwe na-ekwu nna m kama ibe mmadụ ndị ọgọ na-ekwu nna m Atamnya bono na nyamela, kami baba meluge bono na nuwa, nyabonye meluge nuwa, kanga yachi. Kami benji ni mago mo, ibanya si mago mebo na mo, ibanya si mago mebo na mo. Onye poli baba baba ni baba, oji dosu yana tuwa miofu, oji dosu yana tuwa maka enwere nnenu nwere ọchịchị ụfọdụ na-eri n'ogogo nnaba merụ n'ụwa ụfọdụ na-elizi nke nnebe nye bụ eze na-enwere ọchịchị nye bụ ogo n'enugwu ha si nwere ọchịchị na nkenenụ ndị eze na ugwu unu niile ka ndị na-abịa onye eze onye mmiri enyi mmiri nke izizi na-abịa anyị na-ekene gị n'ọhalị nnọọ anyị na-ekenekwa onye eze nke ọzọ ụwa hemụ onye eze n'obodo niile iche ofu ọka na-ekene ana m ekene dị for one ama aka ebidosi ya n'isi ikenga site site ibe dị ka ekene ọzọ na-eke gị mkpa onye eze mma ike gị mkpa onye eze na-enwe ọmịga na nwere ọchịchị
Ekwene ni mwago na bia o. Oje la miri kabuli kanu. Wego ni na kota kalata. Osindi bani bia ka bayebu. Osindi ze bano bano leo. Tupele aji. Jiyo dini maso. Ukenga kumpani balao. Ukegu siti kabu wanata. Epesina. Ole kele kele majesty, debu melani banebe. Victoria aji kona, jiyo biyo kona. Miti kano na yueso kosi na kama, koso kona bina yali dupe. Imani ko melani yo, na mwende wani na kele nata. Na mwende mwoke na peso nata. Akeka kona bina yo. Sina payo, ora pisuru na mena bao. Sina, promoter contract. Yes. Enya block la mozo. Hey, block kwa ma again. Stage. First, second, and third. That's our name. Chip down, again. Keep your head turning like that.
biko onye ọlala azụ site na ntụziaka chairman kọmitii iwu a nyere ka anyị ga-eso anyị aga agbagharị ihe ọbụla chairman kọmitii nyere chairman nwanne o setidala onye ọlala azụ o setiela onwe onye anyị ma ahụ ya chairman kọmitii onwe onye ọla ma ahụ ya ọdịnala ya nye ha nọmba ọwụmgba ndị Igbo referi ji bel referi emega agagharị ya gbakpa gburugburu referi emega aga gburugburu eji esedekwa referi ọgụjikwesiri ike ebukwe referi ilu otu a ka ọ dị ada onye anyị ma dị ike nwanyị ma onye na-egbu ibi ugbu a ọ gala kejiwekwa akwa ya ụmụ nwaanyị ga-ekejie na akwa ahụ refri nọ dị ya o ji bel I thank God refri nọ nga ahụ na-eleghị chairman nọkwa na-eleghị yes ime ekele dị mma chairman weli aka elu masị refri ka ọ bel akpọsi ya disqualify unu n'afọ yes unu ahụ na ya ọwụtọ onye akpọrọ isi adị isi ele ji akpọ baa na ring refri mee ha baa na ring ndị ọcha lewekwa unu ndị Igbo ala ele unu n'ihi na nwere unu mere ebe ga-aga yes ọ ga-aga michi ala otu aka ọ dị agbaka abụọ agaala refri agbaka abụọ agadaala ọ gawa agbaka atọ ma adị onye lụrụ ni anya mara ha ga-eme we pick on points yes refri agbaka abụọ agaala ka abụọ aga kemgbe ka abụọ ka atọ ga ma onwe onye lụrụ bi we pick on points that is that otu aka ọ dị ahụkwala n'ihe refri gaa na field na ụjọ adịwole refri anyị n'ihi na ọ mara asị mgbachi ike akpọọ refri iwe yes otu aka ọ dị anyị si agbake mbụ agbake abụọ agbake atọ otu aka ọ dị ọbụla kọrọnị ha aka chairman si kọrọ unu mere nwanne na nwanne adịọgọ yes committee chelenu chairman gba efe watch agba nke atọ ka anyị ga-eme ya mgba refri gwa ha agba nke mbụ aga m arụ ọrụ nke m n'oke gị agba nke mbụ face mgbe arụ ọrụ ya ugbu a refri ga-agba unu okwu yes batanụ na field anyị achọ ọkụnumeri ahụ MC Matthew ekelere m gị for giving me this opportunity. Thank you very much. Yes o setele onwe nwa na-eji alụ ọgụ ma ime anya ma ha ọnụ ma njike onwe nwa na-eji alụ ọgụ wedị m onye gburu adị m ọnwa o enwere ike gị mee anya onye ka ọdọla anya ya daa refri ehulara kemgbe hụ nga refri iwe ahulara kemgbe alụwara ọgụ refri iwe dị very wonderful anyawa n'ike ọ kọọla bel kwụsị
Molo no bell, una megere ejima. Aha. Osetele. Abobi. Anakupaka here. Why me on palido ordinal and can lesunite? Yes. I chief Jobi Yadregala Meno. Bedem Jobi Yadregalama. I get you like you never attack. I went to Yagamin or somewhere. Even the name MC Lobo. Manandoton Jasubo, Echalamoton Jasubo. Mana Yauna Bisek, I'm not a. Bedem Jobi Yadregalama. God bless you, sir. May not afford, or may not afford. I don't know me or this. If you marry, so wait. I said, yes. Or this. If you marry, so wait. I said, yes. Kuribie, onye kuribie n'ala, onye merere ahụ, anyị ji obi ọma n'ala. Otu a ka ọ ga-adị, anyị ga-eji obi ọma n'ala n'aha Jizọs. Otu a ka ọ dị. Hello, ịkọla bel, over, gaga n'ebe ahụ. Right now, onye nwe mmemme o Matthew, abịara m abịa na mmemme akụkọ ifo. Matthew is saying no, he's saying no. Anime kele ndị dum gbarịrị bịa keke nwaanyị nwoke ụwọ High Chief Joe Obi na Chief Mrs. Osodieme Unweye. Ana m ekele nnukwu ekele na ihe oyiwere taa. Ọ dịghịzi ime ihe dị taa, iwe nkata ihe dị taa, kpọkara ụmụ anyị enwe aṅụrị. O nwere mmemme ndị ọzọ dị iche iche betelere isike o mere taa ka mkpa ịbịa nọnyere unu. Anyị witnesskwana ihe o mere taa. Ana m asị Chukwu na gọzie ya na ezinụlọ ya. Ngara nga o ji wefụta ihe o ji mee ha ya amụbanye o. Ma ọ ga-agakwa ya larukwe n'udo na-ekelekwe ihe o mewere ndị ezido. Na-ekelekwe ndị dum gbara mbọ taa bịa nọnyere anyị. Ma ndị eze ibe m ka nke ndị eze ibe m ịbịa bịa nọnyere anyị. Ma His Royal Majesty eze Mike Oji, ma His Royal Majesty eze Ifeanyi Uwahemo, His Royal Majesty eze Azubinye, na ndị eze ndị ọzọ nwe ndị eze ndị ọzọ ọsọ ha gakwara ịbịa mana one or two things mere ha anọli ya ngapụta anyị nwaga nọchite anya ha ihe ewu ezinite. Biko asị m ekele onye ọbụla ekele si mụnụ ga-ala akụ n'ụlakwa n'udo na Chukwu na gọzie onye ọbụla ka ọ lara n'udo na-asị ụwa makwara unu mma o. Unu kọrị aka enyi m iwe ọfọ gbere mmiri na-adịghịla mma onye nzọkarị ukwu. Biko ndị aka ufe ole ha ndị akụkụ ufe mba aja Alfonsus Nwachukwu Anọzie ole bụ n'ụlọ. Biko bịa n'ozugbo no time. Thank you. Ole ha dọwa mba aja Alfonsus Nwachukwu Anọzie ọ dị ka ha nọ nso. All right. Yeah. Yes. Biko ga gano maka ndị ntị. All right. Biko agega atuwa. Agego maka ndị ntị. Ebe ọrụ na ga ihe a mere n'ụwa ma agbụghọ nọkwala eme nwoke nwere akụ na ụba bọtụ nnekwu ya amụghị nwa
alụta nke abụọ ya mụọ nwa nnekwu eshi ọnwụ si nwaanyị a naanị ara nke ya oru mbọchị nwaanyị a ịmụrụ nwa nwoke a ụwa o mere ọkụ ha na-akụ ya ọnụ adịghị onye ga-eri ihe ọngori ya gbajie lụọ nke ya mụọ nwoke na nwaanyị mmiri akụwa nwa nwunye dị ewe ahụ ya gara ite mmiri eje kuru mmiri chụọ nwa ahụ nwunye dị ewe ahụ lọdụ wewe iwe okwegiri je kutere ya mmiri kuru mmiri na ite mmiri ya gara ihe owere ọ jụrụ ajụ gara ihe afọ ya ajụ ya chi ma ọ bụ ike uwere uwere agwọ ebe a ga-ike ije anaghị alụ ya alọ nkukwara mmiri nwunye dị unu na nkukwara mmiri nwunye dị unu chụọ nwa m unu na-enwe n'ebe unu na-enwe n'akwa unu na ngari ya owere ọ jụrụ ajụ unu na ngari ya afọ ya ajụ unu ọ dị n'ime ọ bụghị ka uwere agwọ unu ebe ọ anaghị ije anaghị alụ ya alọ unu na awụkọ nwa na-agba unu na o were m ụvọ wee hụ mmụọ isi ya eferi ufe gara ahụ nke ọzọ hụ mmụọ bifo berula mmiri ha chọrọ ili ya eji ala tie mkpu nkugbara mmiri nwunye dị unu na nkugbara mmiri nwunye dị unu chọọ nwa unu na-enwe n'ebe unu na-enwe n'akwa unu na agara m ihe owere ọ jụrụ ajụ unu na ngari ya afọ ya ajụ unu ọ dị n'ime ọ bụghị ka uwere agwọ unu ebe ọha na-aga ije anaghị alụ ya alọ unu na ọ bụ ka ọnwa na-agba unu mmụọ nwa agwụ ya sọ ọ gaa na mmiri okuru mmiri ofiri nwunye di ya ọ gara anya n'azụ ọ gahụ anya ọ ga-ahụ ihe ga-emeni ya ekuru mmiri ahụ lọbata ka ilite mmiri nwaanyị ahụ ṅụọ ọ nọghọ sekọndị nwụọ ịhụnahụ anya ukwuru eme chakwi onye nkọwa ji mgbawarigodo onye ga-akọwa ji mgbawarigo onye kọwa ji mgbawarigodo echifu kọwa ji mgbawarigodo mgbamgba mgbawarigodo kọwa ji na ọ bụghị ji mgbawarigodo mgbamgba ji igbe mgbawarigo nwabisaga amaghị eze ji mgbawarigodo mgbamgba ji ọcha mgbawarigodo nwa mgbawarigodo naghị na-atụ ka etule mgbawarigo ọmụnna na ọmụ ha nwụnaghị mgbawarigo mbelembe tumbelembe tutumbelembe tumbelembe na nne sichele tumbelembe osichele orichele tumbelembe mekweme tumbelembe. Since morning, he's here now, live and direct. The only time I need to know is to me here. Only time is me blambo. Koroni akori gizi. Koroni aka. Mara de grandma. Always in Namoku. You are anywhere welcome, sir. Mara de grandma. Egari kechi. All right. The kind of our interim chairman. O wana koko na koruno. Koroni ko bidiani. Ufechapi uketa nyarapa egwu nyarapa ọwa akụkọ gbasara mbe na enyi ya nwoke agụ mbe nwere aghụghọ dị aha mana oke ọnwụ nọ n'obodo ụmụ anụmanụ adịghị ebe chi eweta mfe rie ọ na-agụ gbasiri ike nwere ha na-eri eri mbe echeche ha ọ na-eme bịa kewe ewe agụ kegide ya afọ eje leji nọ n'ọba ya gbụọ ọ gbụọla ya sị mbe bịara bịa gburu jiri ọba gị mbe agụ abịa kwuje mbe wee ya sị iwu ụmụ anụmanụ wụsị onye zuru ohi ji a ga-egbe ya ọtọ kụọ ya mhe pịachie ya ehu ike mbe kwenewo eze ndị ụmụ anụmanụ ya echeche solo otu ha esi eme ya bịa kpagharịwa uche bịa jee kuo ndị ọrụ
Sure. Yeah. Ye je bo mo no se omo be ya won be mo ge duji oji. Omo no na Asia. Ye wore he chijoli mood. Wore obra no ma no di chi che wore abora ko ko la hene hene le wore ti elu du se he. Yo no bi duji oji. Avec le président. Paulo Mezido. The third chairman is in 10%. The best chairman so far, honorable. Yes, honorable Chikere. Chikere, what the coordinator. The third chairman. President Bise, Yadegranda. The coordinator
high PP. All of that time. Now a special day for us. Go and check your high PP is down. Because of computer. Chineke goziege. Bagume. Normally she work for they go Ejime. Chineke gafu. Goziege nezuro loge. Gozi okupuga na mbataga. You gotta have an account job. Ala make legi. Ekela na handes ezinite. Ne kwekwe ge mpa. Na ihe mali. Ndeza ga. Every year mayor you get our number. You call us. We will answer you. We will support you. Onwuzo Eshigahe next year I get my amendment. And then I pulled the time disappointed and we should go again our committee looking for question again when the I got pulled the how we keep people happy. Open the hand door channel watch. On your black watch here, I see Mbise preach and culture. Mbise isn't it when they want to call when they are talking to you? Ebaliala. All the talk on my share, man. Organic Huganavi. Nambise, there's in it. On your bella one years in it, Beranga. Can it better go? Esse culture again. Esse no lugar again. Esse na agane check the culture. Como mugane check the game. Agane check the game. I am like he went for a weapon. Open MMG no then I have the chairman and deputy chairman in there. I am here charge the gift. A present here. No donation. Ndeze ndị ọzọ nara m ịkwa na ihe ọma ga-eru ya aka. Ihe a bụ ihe anyị ga-eji kelee Chineke na anyị nwere illustrious son dịka gị na-ezinite nwe ike iwepụta ego ya sponsor this thing. Nga a na-eji eme ihe agwụ na mba ndị Anambra ndị mba ọzọ orukwe na anụ ụlọ o nwekwara ụmụ anyị ndị nọ Washington ụmụ Ọnịcha Arụwa school. Onye ọbụla nwere ụzọ ọ na-eme by Tuesday amụ onye eze anyị ga-aga mepee the school na ụmụ anyị gbakọrọ na ihe ndị a ihe na-ewede development n'obodo na-ebe ihe ndị mmadụ culture anyị na-adị nso. Next time ị ga-akpọra ndị ọcha ha bịa nyoo culture anyị mee a lot of people invite anyị ga-enyekwere gị aka kpọtakwa ndị isi eze kpọta ndị ọzọ anyị na-aga anọkọ ọgọ ọha mmụọ Chineke gọzie gị iji ụkwụ ọma bịa n'ala m ezinite oge ga-alaghachikwa ebe ahụ enyele ihe ọ ụzọ ga-enwere gị isi mị na gị ga-enwe problem Chineke ga-amụnyere gị so sponsor krende mmadụ both of times ezinite mma mmanụ ezido mma mmanụ ndị nwunye anyị mma mmanụ ụmụ anyị mma mmanụ ndewoni biko eji m ohere ekele onye ọbụla bịara n'ụbọchị tata ịhụ ihe anyị mere akpọrọ Ezinite Cultural Fiesta. And una huna sindeze bila here. Ala nkre ha ahụ. Ma na-ekwe anyị nkwa na ihe ahụ ga-make sure say every year aga na-eme. And I believe from that ọrụ ma emewe ha every year. Only God knows the number of people gonna abịa to watch this thing every year. People from different walks of life will definitely come to watch it. And you have seen the number of people here, a lot of people. All this is going to be sprayed. A lot of people are going to pass it, by, telling people what they saw.
So I made ohere ekele the committee ndị hụrụ about this. Even though as in bido hejara, I know that like Ezekuru, there were some mistakes that will be corrected next time. Amen. So I make a lawyer and didn't do my otonoji yo eguta. Eguko no yoro otromo otokranka wachukwabe. All time neji kwe on neji. Yeah, I can make a little youth. Ndebra dame mande mba mande ndozo ekele mu no tunu shebia and I na agwapunu no say onye ọbụla bịara here enwere price unu alala a na-akpị ogbu ndị ọbụla wee nri na a na-akpị unu na-eji cash unu ala adị ihe dịka bịa echi enwe ihe dịka bịa echi. So I ekele the chairman of the committee who Chief Kalekia Otoshi organized. I'm on some rough road somewhere, but he managed the whole thing as a captain. So I thank God for being the chairman of the committee. So Orule no mume onye ọbụla ga-ege ntị ka ndị judges bịa mee ha ndị judges ama m hụ mere ndị ụmụ ọzọ bịakwara here agba egwu n'ala Ezinihite bụ Eze Patrick Abe na-ekelekwe eze na-ahazi maka mmemme a na-eme n'ụbọchị taa bụ His Royal Highness Eze Mike Ndodere Ọjị ndị bịara hụ ka ihe a siri daba. Yeah. All right. Na-ekelekwa the sponsor. Yeah. The sponsor. Na-ekele the sponsor. Onye shiwere na ya na-agbọ n'ụbọchị taa. Nwafọ Mbaise, nwafọ Ezinihite, nwafọ ndị Ezidoje eme ọnụ, High Chief Dr. Joseph Obi. Ya gazikwuchara go na ndị eze niile. Na-ekele the planning committee ndị hụrụ maka ihe ndị a mee ebe a n'ụbọchị taa. N'ihi na ọtụtụ mmadụ bịara sị ihe nke a emebere mbụ n'Ezinihite anyị ka anyị bịa mara ma ọ ga-enwe isi. N'agbanyeghị na kewu nke mbido ya, the planning committees ozi ekele anyị na-agara unu n'ebe onye isi unu bụ Chief Bati Kalakie. Ekele dịrị unu. Obi dị mmadụ niile ụtọ n'ụbọchị taa ebe nwafọ anyị mere ka enwe ike ịga leba anya na ihe gbasara omenala anyị na-ahụkwa ejije ndị ọzọ si n'obodo ndị ọzọ. Dịka ọ na-agaba ebe a taa, ana m ekwu unu nkwa ụmụ nwaanyị ndị a niile chara acha na ihe ngosi niile anyị gosiri n'ụbọchị taa, ndị mba ofesi ga-ahụ anyị. High Chief eziokwu kọwachi, ndị mba ofesi ga-ahụ ihe anyị hazi n'ụbọchị taa. Ọ ga-emezi anyị laruo ekweela anyị nkwa si agara ahazi ya otu a n'afọ niile. N'afọ nke na-abịa abịa ịlaruo taa ga-aga ndị obodo gị otu o si adawa n'ụbọchị taa ka ha bịa soro bịa zara ha nke obodo ha, n'ihi na ke bụ mgbapụ ya. Nke eberela mgbagbu. Ọzọ niile ugwu eberele na mgbagbu
Adi onye anyị ya na-adị ihe agbala aka anaghị eji enye ele ya. Onye ọbụla ji anya ya bịa ebe a n'ụbọchị taa. Obi ụtọ nwụ na anyị niile gbalị ịbịa izu okwu a. Ọrụ egwu site na ndị nke ụmụ ndom, ụmụ nwanyị, ndị biri anyị. Egwu gbasara ihe a kpọrọ gụọ, gbaa ma pụọ ahụ ya anya. Ọ ya omenala. Ọ usoro ndị anyị siri anyị ga-eji were hazie ya otu o siri gaa n'ụbọchị taa. Na nke akụkọ ụgha agba anyị na-anụcha ihe banyere kwa akụkọ ọbụlagodi n'oge mgbe ochie, ọbụlagodi na redio n'ụbọchị taa a na-akọcha ya bụ ihe ha mere ebe a n'ụbọchị taa. Akọcha ya abịa jụọ ụmụaka ajụjụ ihe ha ghọtara, bịa kọwaa ihe nrite maọbụ ọghọm dị n'isi akụkọ ọhịa akọrọ. Ọ ihe anyị haziri n'ụbọchị taa ka anyị siri hụkwanye ya ka anyị ga-esi agụpụta ya. Abịa na ụmụ nwanyị ndị gbara nkwa ọdịnala, unu chara acha, unu niile mechara nke ọma, ka anyị burukwa n'obi na anyị ga-abịakwa ebe a n'ike Chineke maọbụ ebugharịa ya dịka High Chief siri kwuo ya. Mana anyị aghaghị ịga n'iru ịkpọpụta ndị gbara ndị nke mbụ. Ndị gbara ndị nke mbụ n'egwu okele ka m site na ndị gbara ndị nke atọ. Nkwado Ikwere ndị si Obizi anyị gbara ndị nke atọ. Ndị gbara ndị nke abụọ ha bụ ndị ụmụ ụzọ. Ndị gbara ndị nke mbụ bụ Ndom Dikwere Ure ndị nke si Ikenga. Abịa na nke ụmụ na-eto eto gbara ndị pụtara ebe a n'ụbọchị taa dịka anyị gwara unu. Abịa na omenala anyị na-ekwu gụọ gbaa na n'ụdị ndị anyị jiri wee hazie ịhọpụta ya. Ndị gbara ndị nke mbụ ndị nke atọ ọnwa ụtọ ha si dị Young Stars ụmụaka m anyị gbara ndị nke abụọ. Ebe ndị gbara ndị nke mbụ bụ Okpofe Youth Dance Group, ha gbara ndị nke mbụ. Abịakwanị na mgba, nna m nọbese adị onye anyị ya na-adị. Anyị ahaziela ya n'usoro ụzọ mmadụ atọ ndị gbara mgba ahụ. Onye nke mbụ, onye nke atọ ebe ahụ bụ Maazị Chidozie Nwogu. Anyị gbara onye nke atọ na mgba. Onye gbara onye nke abụọ bụ Maazị Chukwuebuka John. Onye gbara onye nke mbụ na mgba bụ Maazị Chimezie Innocent. Abịa na ndị gbara ọsọ akpa. Ndị gbara ọsọ akpa onye nke atọ ebe ahụ bụ Ịnyama Uche. Onye nke abụọ bụ Ihunnia Promise. Ebe onye gbara onye nke mbụ n'ọsọ akpa bụ Onyemachi Chukwuebuka. Go back.
kpọrọ abịa na ndị kọrọ anyị akụkọ ndị gbadatara anyị ụlọ olu ha tọrọ ụtọ olu ha mara mma dịka anyị gwara unu akọ akụkọ agụọ abịa jụọ ajụjụ gbasara ihe nrite maọbụ ihe ọghọm nọ na ya ọ ihe anyị haziri ebe a otu aka isi ahazi ya onye gbara onye nke abụọ ebe ahụ bụ Mgbaja Alphonsus ebe onye gbara onye nke mbụ bụ Nwachukwu Anọzie si otu a ka okwu a si gbaa n'ụbọchị taa anyị na-ekele ọha na eze ndị bịara ebe a ụfọ ji fọ ụfọ ala afọ ya gaziere mmadụ niile udo dịrị unu Koroni aka biko before you know ihe ndị na-afọ drọ unu ga-eche ndị na-afọ drọ unu ga-eche for ndị gara mkpa ka anyị nọ n'elu ugbu a first, second and third position. First, second and third position. For cultural dance, Ndomi Kenga, Biko, Olonyeshia. Ano chikola sa. Olokoro haka. Ya okwan. Koran haka 100,000 naira. 100,000. Ndomo mozo. Ona baliala 50,000. Koran haka. OBC. Yana so. God bless you. Ya okwan. Nobody Oga. Ndemba then so first, second and third. Guy. Ndemba. Okay. Ndemba, please. Yes. Innocent Chimezi. Soga. Bora mnozona. Yes. Innocent Chimezi. Ebaliala. Koloni aka. Onye bụrụ abụọ. Ebuka, second position. God bless you. Onye bụrụ atọ. Yeah, ship to follow. Go back, go back. The second, go this side. Promise. Pode, quando se não pode. Ono block. Top position.
Dia? Mana yang masih dia cross? Aku kufo. Ana sie olebana. Ndaku kufo. Odo. Okay. Informa wobo. Ono habita. Informa wobo. Maureen Akudike. Ugochi Ogu F. Nanya support Muzo. Kanya nina line. Ogechi Wanefu. Pode. MC tá toda na azul, que eu cam sem dar. Tá quando na azul can ser picture. Mam chela nu na. É a coisa loja. Isso não atalaga o conto. Ninguém boa disso. Yes. Maureen Akudike. Ogechi Ogu. Ogechi Wanefu. Rose Mubebu. Blessed Chinedu. Blessed Chinedu. Okay. Aloy Elu Eke. Hey, ele ha. Chinedu. Aloy Eke. Ukeria Eke. Chidi Mmamba. Angela Nwogu. Ngozi Amewa. Awazama. Chinyere Awazama. Chiwe Ndamanukwa. Moses Mwabo. Okay. All right. Olachi Ebukichi. Olachi Ebukichi. Angela Ogu. Angela Ogu. Pass. Onye nyere ya pụọ. Chinwendu Titus. Doris Onyemachi. Chibueze Amanekwa. Doris Onyemachi. Pass. Emeka Nwa. Ọ ga-apụta n'ụzọ. Pass, mmega pụọ. Anọchikwala ụzọ. Gaa n'azụ ya, enwe onye akpọrọ ya aga n'azụ. Gaa n'azụ dị a. Ọ gara dị a. Ọ sị question and answer. Ọ ga-aga n'azụ ya. Eyi, pụọ dị a na. Chineke. Chinyere Bernard. Eze Onyemachi. Okay.
Next. Fast. Teresa Njoko. Okay. Bless Wachi. All right, line our camera. Okay. Another person. Fast. Benjamin. Ibaka Ponozo. Shift on. Shift now. Go. Okay, oh yeah. Go. Una botella in con la tenazo. Non può c'era. Okay. Regina, Okay. All right. Beatrice. Need to go with the poo. Nah. Chidebere, Odinakachi. Fast. Oh yeah, go. Done, let's sing this. Oh yeah. Esther Joseph. Fast. Awa munu sunesi duna kwati la camera na nekwe. Chip de una kwati camera. Next. Okay. Next. Ngozi Ogu. Innocent Ugochi. Amaka Echendo. Alili Alimba Nambise. Uzogu Ndibo Kanyama.